ya bụrụ m ịgba ijele na maazị onye nwe egwu aka tili nkwa ka ije n'obodo Eshia ka ije kene ndị odogwu butere ike na chaja maka na ebe na chaja enwere ndị anyị ji eje mba maka na chaja na-eme ife nwanne maazị egwu Dubai, ijele onye nwe egwu ebula igba na Eshia United Arab Emirates ka si eje mba obodo ụmụ okorobịa na-agba mbọ ịchọla ịkpata ego na ị ga-abata ịchọkwa n'ịna n'ihi na ị ga-ana n'ihi na Dubai nwekwara ife niile ịbịa na Dubai chọla ịgba mbọ nwanne m Chukwu ga-akwụnyere gị na ị ga-agbatakwa mbọ mana enwelu ndị bịara igbo olingo ijuzie fasi na-anata afụfụ na Dubai mana ka m gwa gị eziokwu nwanne m Dubai amaka mma Dubai amaka mma ya melụ njibụrụ igba ka ndị ekene ndị butere ike eziokwu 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 ike bụ ntịnịga n'ife na-ekwu ije egwu ndị ọma bi na Dubai, ndị ọma bi na Dubai, ndị ọma bi na Dubai.